Any spiritual work or alignment for people that are disturbed by Ogbanje? Yeah, ajụjụ gị bụ mgbe nwere ọrụ enwere ike ịlụrụ onye nwe onye Ogbanje. Yes, ha nwere ike ịlụrụ ya ọrụ. Onye Ogbanje dịka ntị wee kọwara gị Ogbanje weda ma ọ bụ nke dị pozitiv ma ọ bụ nke dị negativ. Ihe dị mkpa bụ ịma na onye ahụ Ogbanje dị ụdị Ogbanje ọwụ. Dịka anyị si kọwa bụ na my previous lecture agwara m ụnụ na enwere Ogbanje mmiri nwee Ogbanje Enuana. Ndị mmiri na-akarị more friendly mana ndị Enuana na-aka atachichichi. So ihe ndị mmadụ nwere ike iwu onye mmiri mana gbanyekwa nje ndị Enuana. Ọ bụrụ iwu na onye a bụrụ onye mmiri na iwu na ndị ọya bụkwa ndị Ogbanje mmiri mba. Mana ihe dị mkpa bụ na ọ bụrụ na onye a nwere positive Ogbanje now then ọgụnwa dị ọ dịrị activate ịgbanje ya nwa ka ịgbanje ya bụrụ ihe ga-abara uru. Ọ bụkwa nnọọ nke bụ negative sụgharịa ụfọdụ na ya then ọ bụrụ na Ogbanje ndị ụfọdụ na-eje abụọ ihe onwe Ogbanje, ụfọdụ na-eje eke ndị Ogbanje, ụfọdụ na-eme maintenance. But ihe dị mkpa bụ na onye a gbapụtara ya n'afa ga-ekwu etu a ga-esi wee mee depending on the ụdị Ogbanje type ọgwụ. Mana nke bụ eziokwu bụ na o nwere ọnọdụ ọbụla dị irreversible ma ọ bụrụ na onye anwa bụ onye Ogbanje a kwenyere, maka na onye kwechi ekwe ọ ga-abụrịrị na onye anwa bụ onye Ogbanje anwa decidere na nke a na ya chọrọzi ya kwụrụ na ya chọrọzi na ihe a ka ọ chọzi then gịnwa bụ onye nchụaja na-atọzi ya na-agbụ etizi onu maka na adị gbanwere atụrụ ọsọrọ ngọrọngọ bụrụ onye ịtọ tizi onu na ya wee tidi ọfọ then ọ bụrụ ndị a ga-esetụrụ ọrụ ha esetụrụ ọhụrụ wesị ha jebezie na taa na-adị ehiwe ọgba ndụ ọhụrụ new covenant na new covenant a na-eto aka ọ ga-esi wee esi rubie kudi ọfọ then chụọ aja ihe mmedị na eji wee si nye permanently. So na onye arụ ya ga-ekwu ga-agba afọ gbaa etu a ga-esi wee ọrụ ya wee daba. Ọ bụrụ iwu na-eto esolu nke onye a ka a ga-esolu nke onye a. So na ọ dị spiritual dictionary ya ga-ajụ ndị otu kedu ka a ga-esi mee nke onye ọ dị ịghọtara ya gazie.